Ọnụ Ọgụgụ Igbo. On this chapter, we're going to talk about counting in Igbo. Otu is 1. Abụọ, 2. Atọ, 3. Anọ, 4. Ise, 5. Isii, 6. Asaa, 7. Asatọ, 8. Itoolu, 9. Iri, 10. Otu, 1. Abụọ, 2. Atọ, 3. Anọ, 4. Ise, 5. Isii, 6. Asaa, 7. Asatọ, 8. Itoolu, 9. Some people also refer to it as Itenani. Iri, 10. Eke, Afọ, and Nkwo. Now, these are the traditional old market days. It's made up of 4 market days. Now, let's talk about the names of animals. Afa, animane. Some people refer to it as aha, anumane. It depends on the dialect that you are using. Afa, anumane is more of Onitsha dialect, but aha, anumano is from the Igbo Central Igbo dialect. So we have ewu, nkịta, ọdụm, nchi, atụrụ, agụ, ọkụkọ, ọbọgwụ, ọsa. Now, can you tell me what these are in English? Gwa m aha anụmanụ ndị a na oyibo. Ezi, ele, ebule, mbe, enyi, ehi, enwe, torotoro, icheoku. Ngwa ka anyị mee maka ihe a na-eji esi nri na usekwu, kitchen utensils. Mma, ngaji, ute nri, efere,